Ọ na-abụ nkịta nọrọ n'echiche asị na ya na ụla na-eme. Onye amaghị ebe mmiri si wee bido mawa ya ga-akwa ama n'ebe ọ kwụsịrị ya. Ọ na-abụ ụkpaka gbasịa ya gbakwa n'anya gbapụ ihe ọjọọ. A sị na tata bụ afọ nkwasị ya kwọtala anyị ife ọma kwọpụsịara anyị ajọ ihe. Ọ bụ gịnị na-emenụ? Ọ bụ gịnị na-eme ka m jukene? Ọkwa sị na onye ajụjụ anaghị efu ụzọ, mana sọ naanị n'ụbọchị taa anya ka ọ na-abụ onye jụọ ajụjụ eduhie ya ụzọ. Ofuo kpamkpam agaghịzi ahụ ya. Ofuo dịka onye mmiri riri agaghịzi ahụ ya ọzọ. Oge mbụ ka ọ na-abụ dibịa yie ekpiri, ọ sụọ n'ude egwu adị, ọ sụọ ude egwu adị. Onye ayarị ekpiri ya chiri uche n'aka n'ọnụ ya na echiche a na-eme. Ahịa ekpiri ahụ ọtụtụ ihe megasịrị n'oge gara aga, mana oge dị ka oge ugbu a, ọgba afa ya zie ekpiri, ihe niile adachako. Agaghịzi ejizi anya ime mmụọ nke ekekere ụwa ji wee gozie ndị na-ahụ ụzọ were hụ ụzọ. Ahụchata ahụchata chaa chaa, naanị ihe a na-ahụ bụ ọnwụ ọnwụ, ọya, njọ, arụ, mpụ. Ọ bụ etu a ka ndị nna nna anyị ha si wee bido. Ọ bụ otu a ka ha si wee dịgide wee bie ọgụ narị ahụ niile ha biri. Zakenenunu m. Eche m na asị na onye ụlọ ya na-agba ọkụ anaghị achụ oke, mana anyị na-ejizere aka anyị were ọkụ jee tinye n'ụlọ hapụzie na-achụ oke. Ọkwa onye nọziri anọzi bụ ihe na-eji ịdabe adabe. Onye anọghịzi ọ na-eji ịdaba adabe. Echetara m oge ahụ ọ na-abụ ọnwa na-eti ndị nna a na-apụta bịa nọrọ n'ogodo n'ọnọkọrọ ebe ndị ha na-aga na-akpa nkata, akpụ ụtaba wee na-akpa nkata tikọ isi ọnụ wee na-echeta dịka ha si wee kpa agwa mgbe ha dị n'ikorobịa. Kedu ebe a na-ahụ ya tata? N'ụlọ oriri na ọṅụṅụ na nkwari. Ụlọ oriri na ọṅụṅụ na nkwari, ọ ya bụ ebe a na-ahụtazi ndị nna anyị. Ịgbara ọsọ gbara ọsọ gbago n'ugwu, naanị ihe ị na-ahụ bụ nkwafu ọbara ebe niile, ana na-ekpozi n'ọkụ. Ị gbara ọsọ jee n'ọwụwa anyanwụ, naanị ihe ị ga-ahụ bụ nwatakịrị na-eweli aka wee na-eti nne na nna ya ihe. Etu a ka ihe niile, echiche niile, nghọta niile si ana n'iyi. Akpọdoziri ihe niile si n'ala. Ka anyị chekwaa na echiche banyere onwe anyị. Chụọ ewu ojii mgbe chi ka dị tupu chi ejie, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ya ga-ejikwa ya wee kpọọ ntu. Ka m gwakwa unu, onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ya ewere ya kpọọ ntu. Onye gbaa aka ute ya, ọ lahụ n'ala. Ka ọ dịkwanụ, anyị ka ga-abịakwa.